tolu lo nwere ihe chọrọ ka m kwuo tụsara m lo video la make elu shol ụmụ nwanyị especially ụmụ nwanyị ndị mbụla ha alụlugo ji latabe nna ha lụọ ahụ ji ọjọọ ma onye bụla ọlụrụ ji ya lọ ehe nya wo lụọ ji ọjọọ ma nke nlụgoro ji lọrụ nya ọlọ ehela ji ọndụ m chọrọ ka ha bịa ụmụ nwoke bịa lụtụkwurie saa onye ọbụla saa ma asịsa la video la ihe edo mkpa o nwere ajụjụ nshi ka njụọ ụlọ ihe ụmụ nwanyị ụfọdụ ụmụ nwanyị ele emechi ha awụ ha lụọ ji ha mụọrọ ha nwa nwụọ nya wụla ji nwata nwoke anwụọ ụmụ nwoke na-anwụkarịzi ihe ụmụ nwoke nji anwụ ihe eshi agara ike nwoke tagharịgide BP igbu ha enweghị res ọgwụrụ ọgụ fụtala famili akpọfụta nwata nwoke ala alụ mgbe e mere onwe ka nwata nwoke nche nwụọ nwata nwaanyị ameke aga lụọ ji ọjọọ ụmụ ahụ ọ mụọrọ nwata nwoke ahụ chokịa ji nwụ nke nwụrụ anwụ ụmụ ajị chokịa o ruo mgbe ka ụmụ ajị ji nwaanyị alọjieshe laa aga be nwata nwoke be ji nwụrụ anwụ eke ụmụ ajị ji leekeriri ha ji la be present husband ihe ọhụrụ ihe arụ Adakụ Adamma ihe Adakụ Adamma mekwu okwu kwesịrị ihe m kwesịrị ka ele onye Igbo ezigbo onye Igbo na-eme ihe mbụ omenala ọshego la ọbụla ji onwụọ gụre ụmụ omenala ọshụ la ọbụla ji onwụọ gụvụrụjia ụfọdụ ụmụ nwaanyị abịala ajụjụ ha chọọ ịlụ ji ya ngwokwa eziokwula nwaanyị ji nwụrụ ndube ji na-emegbu aga ụfọdụ ndube ji na-emegbu kekeke mbụ nyụọ anya mara nye emele ụka iworu ịkpọrọ ụmụ dachie onye iji ịlụ ịrụjia ịlụ onye ahụ ụmụ ahụ ịmụọrụ jiwu nke nwụrụ anwụ awụrụjia onye nke enwe ụmụ ọdụghọ mma nwata nwoke zụrụ eme ihe niile gaa be nna ị ga-ama ego ọ na-eme ụmụ ajị afet ọ na-eme ụmụ ajị ahalụka ji ụfọdụ alata ahụ ọ na-eme ụmụ ajị ọwụ sọsọla ha lụrụ ji ha alata ahụ ọ na-eme ụmụ ajị ihe ọ eme ụmụ ajị karịkara ihe ọ eme ụmụ ajị ọ bụ ihe ekwu onye la ụfọdụ amụta ha nwa ma ha gaa ji osoli ime nji ka ji mmadụ papa mmadụ ịmakwala kọmbụ nlọ n'ọnwụ ọ gaghị alarụ bikos ụmụ nwo blọd ka e wuru nye onye ọjọọ nwata nwoke ahụ nwa ahụ lụọ ji ọ gara enye gift ọ gara azụrụ ya akwa ọnya na-eri ego nke a ruo izuhuri oke akwa ka emeri ego ụmụ ọmụhọ ọdụlụ mma lere ụmụ alerela ụmụ ere nwaanyị ụfọdụ awụrụla emekekwara ego n'isi ibe nwata nwaanyị ji ya adọrọ ndụ ọfụtala ji ọtọ ịlụ ji ọjọọ ọchịrị ụmụ alụgharịa ụmụ ajị ruo mgbe ha mma alụba nwaanyị ma ọ lụba ihe ọchị ya ga-arụ ụlọ be nke ha gara arụ ụlọ be nna ha ụfọdụ ụmụ ajị esoro eme ụlọ iwu nwoke leele m anya ha nya ụlọ ele be nne ụrụ ụlọ laa ha be nna m ashọm la ụmụ nwoke edo mma ka ha nshi eme o nwere ụfọdụ ụmụ nwoke nwụ mgbe azụwa nwa ha echi ihe aka ha emeghe nta eme nke mana ọwụghị ile eme na inweghị be nna ụmụ nwaanyị enweghị be nna shiri nne ọwụghị ile eme na inweghị be nna inwerụ nna ọhọ fevọ ka ị ya eme ba ikwete la nna lawụ nna ọhọ fevọ onweghị mme vitamini ụdịrị nna ọ enwe onwekwere mme vitamini ka o si abịa ụwa ọ chi okuke chileke mbụla eluigwe onye na-eme kansọrọ ya oshikpọfụta m kansọrọ ya oshikpọfụta and onye ọbụla nwere ihe ọla agabigala famili nke onye emeghe ụka ịgbafe ọsọ gazia seziala onye nke nji ego n'ọka ahụ ka ya alọbajia ka akwa kacha achịkpachi onye ka nji ekwu ka ụlọ ghọta ọdụlụ mma mmadụ lụka ji nwụọ nya alụgharịa ji ọjọọ nya kpọrọ ụmụ ajị gaba ji ha alala be nna ha ga-eme agbamnkwụ ha lụrụ be ji nke ọhụụ ọdụlụ mma ọwụla ọdụ mma dere m elu na comment section ka mmata dugo